Chileke orejiele una hụkwara n'ihe ejikwa m n'ogu ndị Igbo ndewo biko abala maza ọsọlọ egwulu ọsọ atụrụla ọsọ okele ọsọ ngwere n'ọsọ ụmụ anyị unu ma m chụra m ọ dị na nwoke ka akpụwa na Simon Ekpa Simon Ekpa ụdị mmadụ dị aṅa olu dị mmadụ dị na ha gente megide that is try ihe Simon Ekpa akpara gị aka aha gị was sorry ejikwa m n'ogu Chineke unu hụrụ nwoke kakwa Simon Ekpa ọkpa m ya n'ogbugbu unu ahụ naanị ya o megidere na mmagide akpụ ya autopilot Simon Ekpa elekwa autopilot were onweghị ahụ ọbụla ịkpọrọ Simon na-adịghị ma ọ na-ekwesịwa ahịa ịkpọrọ Simon Ekpa ya sọwa ahịa ịkpọrọ ya Simon Njọkụ ya sọwa ahịa ịkpọrọ Simon nwa ọkpọke ya sọwa ahịa ịkpọrọ Simon autopilot ya sọwa ahịa gaa nwa anwa akpọ Simon Ekperima ya sị ka awụ n'ebe a nọ ụmụ anyị unu si Simon Oludimara ngwa kpọrọ ya autopilot Simon so awụ autopilot ọ zaidele ka ahụ zaide ebe ya elu mee ya ala ya sa ahịa onwe ịkpọke ya fara ya gwaghị sa ahịa Njọkụ alebu ya bịa sị gị now gaa nwa sị Simon try ya that is isi ga kabele gaa bịa sị that a ga agba Simon wụọ nwanne Simon kpara gị aka ya bịa je chọwa ya bịa gaa ebe niile jee hụ na o wetachara mkpakara gị ma ebe nyere oshi ma ebe ishiri ike ma ebe na-achị ihe ike ma nga ịkụrụ akwụkwọ ma onye iji ụgwọ ma onye na-ejikwa ma onye mere Simon chekọtacha ya bịa wụọ gị parapara nna Oludimara dị na ya kpọọ Simon Ekpa Chineke ala Igbo ga-agba aghara ala ụmụ Igbo agbawala itiga anya na newspaper Simon Ekpa ga-ekpiga anya na akwụkwọ akụkọ Simon Ekpa ga-ekpiga anya na The Nation heso Simon Ekpa ga-agala Statesman heso Simon Ekpa ga-agala Guardian ya wụ Simon ga-abịala ekpu ya ekpirima ya sọwa ahịa nwanne ya wee ekpirima gaa nwa kpụ ya sị na Simon onye Abakaliki ya si yes maka onye Abakaliki ka eji Abakaliki unu into Biafra gịsị ọkwa Simon onye Abakaliki ya si yes maka onye Abakaliki na ya ga Abakaliki chọọ ozugbo unu into Biafra getiri ya nwa sagile ihe 50,000
US n'elu isi ya Simon achị ya sumuti ikwe ego nna ndị Igbo agakwa o enwekwe ndị grupu frani emezuo ya $100,000 Simon Sijileke unu tiri otu onye a na-etinye 50,000 n'isi ya $50,000 ekwefu azụ afụ ha ya then etikwuo ya 100,000 then ga nọrọ nga say that me I be your mate that's it. Someone say I be your mate ngwe brigi o me na gị wo otu onye a na-eti na 50,000 nwee ike ịzụta afịa then etikwuru ya 100,000 nwee ike ịzụta afịa na ọkwa nga anyị nọ anyị ga-ahụkwara ụlọ ihu 500,000 US onye nwere ike iwe na-episi nwokorobịa nwanne nna ndị a nwekwara obi o nna ndị a nwere $500,000 nna ndị akpa ụzọ niile anyị enweghị ọkụ onwe ọkụ nọ n'ala Igbo nwanne onye ọbụla ala sole na-eji nna Simon Ekpa Chineke olode mmadụ ihe nwoke ka ahụ ya nwa akpara gị aka ya nwa akpara gị aka ga-abachi ga nwa ga sagi trayịrị atrayi nwa ya nwa kpọkpọ ya aha sagi garala dibịa okoko bioko ka were ebe moto gburu ya sị ya nwa nna onye akpa ndị mme ya logbugbo gekwukwana ntị magunu unu makwara unu na-eme gakwana ije kpọfụtara anyị n'ime Simon kpọfụtakwa nna ndị kalụ unu lekwe Nyeke yepu ụmụ biko ụmụnna unu makwara tunu ji ekwu unu makwara tunu ji aka biko onye ọbụla dị n'aka gakwana ije leni Simon kpọfụtara nna ndị kalụ taa echi nna ndị Igbo biko nọ ehuna unu na-emezudo ego $1 million $1 million igwe ebe ụlọ eji anya bụ lihi 500 I don't think na ọ ga-azụta fusa mezuo ya na 1 million n'ihi agwọ nọzi n'akịrịka n'ime ihe niile biko na ụmụnna m biko na ajụjụ nyere m n'aka jụọ nye m n'ọsịsa sị olode mmadụ ihe Simon Owu onye adịghị mkpekpọ ya mgbe elu kpọọ ya ala n'owe ga nwa da akwụkwọ dedu na mgbe asaghị na akpụ ya aga ICC ya agwaghị sị onwe ebe karị ICC o webe ya chọrọ ịga na ICC ewu get akwụkwọ sagị deduje na United Nations ya zo ka ụnụkwa gwara nwa wọ ime transfer inia lift ga nwa sị that a ga na-ededu a gara na finish embassy ya chiaghi ya say finish embassy amara na that nwekwe okwu ga nwa sagị kpọga meeting ya na-enye m agha ọlọ dọkọdọ gekwene ntị ọsọ ya la agba onye ọbụla ga-akpụkpọ gekwene ntị ụmụ Igbo lekwekwe m na agbadala m ọsọ ehuna m ga mgbaje enyi m a ọkpa mma ya logbugbu lekwekwe na Simon kpọfara ya na ndị kalụ kpọfụtakwa ya n'uwo ha akwụkwa gị n'ihe anyway aga m akwụsị nga biko nna Chineke Simon ka olodimara wewo enyi oke ịkpọkịwara gị njọkụwara gị ekpirima imeri accept agaba imeri accept Chinekele ụmụ anyị nna but n'ime ihe niile nwanne m nwoke ewuda nchike nna ya ewuru ala ịnọ na site nna ewuru ụgbọala ewufulukom nwanne agaghị ije onye iberibe m ọnụ nwanne nna ga-eji ga-eme ọnụ nna ụmụ Igbo biko ni onye kwuru ya vọrọkwala ụwa dịkwara unu mma nna ọchifezokwu ndụ nke mbụ n'ụwa dum mana okwu asị bụ ọnwụ n'ime ụwa dum unu jisi ike biko ni
ndị chịgha chịgha gakwana ngwa ngwa mee ngwa ngwa eme ngwa ngwa emegara ọdachi gawakwana taa chetekwere na Simon ekpakpiri sitatum otu abalị ndị mmadụ ebe se ekọnọmi agwụọla Simon agbatikwa aka kụọ ya 1 week ngwa ngwa otu week gwụchara nna ndị agawa ngagharị iwe o Simon so unu ga ngagharị iwe Simon abịa kụọ ya ọkụ plan na-eko ya 2 weeks ha nna after 2 weeks ya nọ ya agwụkwọ na akwụkwọ data enwekwere mgbe ihe ahụ nọ wụpere ya mbọ mịarụ ndị okwu bekee ọ sakwọbele bins akwọ yawa after emechara ke 2 weeks ya nwanne mama ọ ga-agakọ anya 1 year ha ya wụkwa biko ni agụkwara m ha n'isi ụlọ m ga-eje kparala eri nwanne ha so onye ọbụla nwere n'ọsọ egwula ọsọ okele ọsọ ọsala ọsọ onye ọbụla gana n'ọsọ nna ndị na-anaghị ehi ụra ndị na-ehi ụra etele onye ọbụla etele nna agha abịala n'ihi ịkpọka ekwu ole nna nwoke nta biko onye nwere ozi agbasara ikuku gwanụ ndị Igbo gwanụ ndị chịgachịga gwanụ ọhaneze ndị Igbo gwanụ ndị gọvanọ gwanụ ndị sinetọ biko na owu agha gaa n'ije kpọhuo na onye ahụ n'ụkpọfụrụ n'ọgbọ agha kpọghachikwa ya n'ihi gịrị ha kwere nkịta n'imi akwụfụla ọ kakwa nwanne nwoke chifu eziokwu ndụ nke mbụ bụ okwu asị m ọnwụ nke mbụ ụwa na-ekwu ụwa dịkwara unu mma onye kwuru ya vọrọkwala ndị wụnụ onye gbukwala onwe ya n'ihi ije ụwa ịkpọke ịwụda nchịkị nwoke